Ejiamatu, the priceless, impeccable value that is used as a reference point. Democracy in Igbo land. A number of Igbo have argued the fact that they had practiced democratic governing procedures before the arrival of the outsider. Before the advent of the white men, we had no chief that saw to the affairs of the town. But we had several institutions that helped us organize our activities. The government of this town was not vested in one man, even though the eldest village in the town had certain privileges. It did not present or produce a paramount chief. In the olden days, each village had a person that we could now call a chief to head the town's political and administrative activities. And these leaders are produced through the rank of the eldest age grade. Today, we are at Nnobi in Anambra State to witness the inauguration of Ejiamatu age grade. Members of the Ejiamatu came out en masse with their dance group as they await the arrival of the Igbonation engineer Nnobi for the commissioning of the billboard at the border of Nnobi and Nnobi. After the Igbo commissioned the project, the entire members of the age group danced through the town of Nnobi to the venue of their inauguration, where older age grade members and dignitaries were awaiting their arrival. The Ejiamatu age grade danced into the venue, escorted
by the older age grade that was last inaugurated. You can hear the 21 God salute from grand reception of Ejiamatu, 8th grade, the latest 8th grade in Nnobi, Igbo. Being ushered in by Udodima, 8th grade. Ejiamatu HGREDE Nnobi today officially confirmed as HGREDE Nnobi. Ndị na-agbaji agba egwu niile ọbụla ka anyị gosi ndị mmadụ ndị Nnobi ndị na-aga aga na enwere new HGREDE na Nnobi today. Si ọ ya batara iji na-agba egwu from ebe anyị nwere billboard I commission by our loyal father Igbo. So from there I want to see egwu wee rute junction Nnobi. Ma we hear them we ala mosi ya. Iwe egbe ka isi mesia wee bata Nnewi. O wee bụrụ n'isizi Nnewi wee sị ka ịba Nnobi a na nsọ. Ịbala na n'ụzọ etelete. Nke si Nnewi wee gaba Ọka wee gaba obodo dị iche iche. Isi la na Nnewi na-abata Nnobi. Ife ga-asị gị nnọọ. Ejiamatu HGREDE. Okwurọla. Chere enwe secret pụta anụ. Ndị HGREDE niile nwere arọ ha ji pụtasị. Anyị agụ arọ. Ihe nji esi gị nọọ secret bụ ka anyị na-enye ndị Ejiamatu anya n'ihu were akụ how many years ha dị. Maka e nwere ndị kachara na nke ebe ahụ. Na ihe pụkwara ebe a bụ ọkụ. Adịghị ekute ezigbo ikuku ka ọ adịghị ezigbo nri. Ije n'udo dị mma. Ọ bụrụ 71 to 75 ka amụpụtara ha ka anyị na-ehe anya n'ihu ka anyị mara ha mfa. Amụpụtara ha ha yikwara ha eji ha. Ha yiri ha eji. Enye ya anya na-egenege ihu ifu na o sebeghị nkwụ. O sebeghị nkwụ. Ọ ka dị fresh. Back to land. Na-emezi anya na kanopia. Ndị amụpụtara ọfụ. Ndị amụrụ ọfụ. Because I got an email now, the official introduction of the people. They get help at the service table. And we are high table because the Nanya and the table in and were the same height. If up over the service table, they get Nanya, Genya can all wait for Natata, Galon, Coma. So at any moment from now, I got body names and I must like the names. Chico, if I when I did study too much, I like to come up here. Award the Ejiamatu, the House member, they represent the South, ANAMBRA State House of Assembly, in the person of Barrister, Ebuka, Igbo. The Ejiamatu Award for Igbonation. So I'm the Ejiamatu. They are member of Ejiamatu and the chairman of the list of the office. And the award are known. When I
na-asị gị na anyị ga-ejikọrọ aka ọrụ wee na-asịsie ike maka ọ na-awa ekele onye na nke o mere Ọzọ ọzọ. Chineke gbara ume n'aka Jizọs. Amen. Otu a ka ọ dị. And a word of recognition being given to the Honorable member representing Nnobi South in the person of Honorable Chief Ebuka Igwe Odogusi Aleje Ogosinachi. I'm so the one who is I'm meeting next year. Now, I'm so the I'm more now. I'm on the Ejiamatu. I see more than I Proper introductions were made, followed by the opening prayer and the presentation of the colonel by Ejiamatu Ejigwe to the chairman of the day. Ekenegi ọma ịchụkwasị ego ụbọchị tata bụ atfes ụbọchị alụ 2023 na abịalisi njedebe o wee bụrụ ihe na-enwe n'ọtata adịrị ka anyị na-apụta ọgbọ nnadị nsọ anyị na-ekene gị n'ọma ịchụkwasị ego ụbọchị tata nnadị nsọ biko mee ka ife niile a ga-eme n'ụbọchị nke tata si na ntụziaka nke gị bụ Chineke na wepụrụ anyị ajọ mmụọ na ajọ mmadụ ndị eyaba na afọ eji ugbo ndị ntaka na nshishi biko ka ife niile anyị ga-eme tata ka sịrị were site na Kristi dị mere anyị. Amen. All right, I'm going to say the Funa Ebony Goji. We need the chairman of the occasion now. In the person of Isimbri, Idemri North and South. Because one also take one. Nnobi value. ezigbo ihe because o mere ndị otu anyị ndị anyị na-agụcha skuulu ma ndị anyị fọrọ oge anyị na-agụ sekọndịrị skuulu ma oge anyị na-agụ ataka afụkpọ nwaanyị taa kenekwa ọkwa njakịrị gosi na ndụ dị. From Organinu age grade to Okuobi age grade. Owen there home. Ekwoji afro ichie Akajiofo member Ejiamatu age grade ichie SB Adekwukwa ichie ọzọ esechie ya azụ edekwa manya ichie kekwa digital ichie Udoka Nnobi enyere gị ihe na ichie ya abịagbala aka ọ na ụbọchị izu ịbụa ịnọ ka a na-enyebe ndị ichie mana asị nke enye gị ịbụa Udo ga-adị eze chi na-agwara ji afụrụ gị na azụkweghị ka ị nọ Amana ma asị na m apaghara Ejiamatu. Chineke gọzie gị ahịa dị maka asa ọ mere iwe mezụrụ n'aha gị. Ejiamatu anyị abụ ndị enyi ejimama esi na Nnobi ndị ya ewetụrụ ụta aga n'iru ụta iji n'obi na Nnobi gọzie nwa na Nnobi gọzie ikwu ibe enyi n'ọgụ onye ahụ bụ egwu amụrụ osisi awa na amara ya emume ọkụkụ ya n'ime ọhụrụ ọ na-achụkwu okiriko n'ele anyị
kai buru ke ko do na bra na ki be da ye mi ta ba bri ya ka do ma ka yo ma ka ya ba ki me wo la ya so do ba wo wo na ki to ka do ma amen ọkùnrin yẹn tó yí wẹrẹ ẹbí tí a lọ tó wẹrẹ lọdì. Àkàndé lè yọ ọmọ náà ní sọ ebi tí a lè bẹ̀rẹ̀ kọ́ ara yẹn lè bẹ̀rẹ̀ ọmọ náà. Ọ̀hún iná ọ̀bọ. Ṣé ẹ̀ lè ká lè nínú ọ̀yẹ̀ rẹ̀? Ọ̀hún náà yọ kọ̀ ọ̀rọ̀. Yóò tó ọmọ mọ́ ọmọ náà tó wọlé ikọ̀. Bàkà àti kàyé náà yọ ọ̀tọ̀ ẹ̀rọ máa ń ọmọ ìbí jẹ́ máa. Wàhálà ọ̀ lé mbàkàmbó. Ẹ̀mí tẹ̀sẹ̀ wọ́n yẹ jẹ́ máa lè máa lọ bí ẹ̀ mbà tí ì bíà ìlú ẹ̀rọ ń lò jù. Náà pàkà lè lẹ́yìn ká lè kú náà. So ojú ọmọ náà ní ìbò kó ilé ìgbọ̀nwọ̀ èkó 5 years maybe na have the same age to age. Ka ha na-enyere obodo aka. Na mụfụ ihe niile Nnobi ji dị ihe ebe a. Ọbụrụ ebe esi kwu ya anya, esi ekwu ya ka m si wee fie ya. Ife mfụlụ karịrị ife egwuregwu karịa invitation ya weta. Wee sigozi ka bido na-ekele ikele ụlọ n'ọgwụ ụzọ na ndụ maka ndị ọzọ n'ụlọ. Ọ gosigodị ndị nọmba place na ihe a na-ekwu isegbu izi na soshal midia na eziokwu adịghị ekwu esi ekwu ihe. Nke Igbo ha, ife a na-eme n'ụlọ steeti abụ inauguration. Ejiamatu ndị ọgbọ ike ọgbọ. Biko dịka isi ala si wee nwe ọjị wee nọdụ n'ọfọ. Na ndị niile na-eme ọbụla grade bụkwa ndị ga-enweta ude ga-akpa atụ na ndụ. Dịka anyị na-ayọ ndị Ejiamatu niile na-ebe a ka ha kwụrụ ọtọ. Ndị Ejiamatu kwụrụ n'ọtọ ka Nnobi fụ ụnụ. Ọ dị pọsịbụl mụrụ apụkete gwuo n'ihu mụrụ eme ka ụnụ apụtatụrụ apụta. Biko ife anyị ọganihu ofu obi ọganihu ọbazụ ya ọbazụ ebe a ọbazụ efu ọbazụ efu dịka eme ọbazụ biko naanị biko ọganihu udo anyị n'ofu gbogbo n'ogide ebe ụlọ udo dị mma ọ bụrụ ihe a ọ bụrụ ka ọ bụ udo dị mma ọ bụrụ ka ọ bụ biko ka ndị mba asụsụ nna anyị ka ọchịkọsị biko Funag unity ndị anyị a sị na agbata otu oge aga ụbọchị enwela nke ọ dị mana ejizi m afa Nnobi ọ dị ejipesi na Nnobi wee na-asị na ụmụazị a bido dị mma mụtara ụlọ ga-aka ndị ọzọ n'aha Kraịst nye nwe anyị na-anabata ụlọ ekpere Nnobi anyị dịka akọ n'ọfọ ọganihu idozi ndụ ka anyị na-elezi anya n'aka ụlọ and anyị lere anya ụlọ arị ọfụma jisie n'ike amesizie n'esi dị na anyị eme ndị isi na-abịazi ebata afọ ụlọ. We are doing immigration, Ejiamatu age grade. The advice is to help each other, to listen to each other, to promote each other as we are age grade. Ejiamatu Queen, Ejiamatu Queen, according to Ejiamatu. The Ejiamatu age grade was inaugurated and was presented with a certificate of recognition. The age grade was encouraged by different dignitaries to be ambassadors worthy of emulation. Nnobi
ASHA-OLU is confirmed today. Confirmed. In Igbo, they believe that every set of people, set of age, maybe 5 years, 3 years, aggregated or is aggregated into age grades. Like in our own, it's 5 years. This one, Ejiamatu, is 1976 to 1980. So we are doing it for people or Nnobi in our town within the same age grade to know their peer groups. I apologize for that. Amaroma, Makana, Aspanoli, Ebuani, Gubacha. Unubulu, Buna, Wari, Esumika drum. Bareto Arena, again, I can't give you people sangle. Before one event and Nnobi. We're going today. Now these handsome men not here. They're more for one. Zulu came in. Age grade. Age grade. Maka is support. Maka or the one Nnobi. You will have development and Nnobi. Today, Ejiamatu age grade. The Chalayan and Nnobi. We're funa. In our Nnobi, and when he had go ceiling, na Nnobi and Nnobi, be na junction. He had go down over to the ANAMBRA State, where the junction, and they will junction town. But we are blessed. I wear 4 cardinal points about Nnobi. Where junction they will. I was Amana Batan Nnobi. People from Amabata. I will embark here on a project. Hello, a big billboard. Yeah, welcome to Nnobi and answer. Can be 76 to 80 by itself because Nigerians high go can be also making it which is 81 to 85. It's really can I wait a month. I came back home and go back. Who gave me of one, where was that? The group gave out awards to prestigious sons and daughters of the land. Don't go nowhere. You are onto Sewaent TV. This award for the Vice Chancellor, the Professor, dedicates for them. All the way to South, all students, all questions. Now we need to have a politics disapa kama na pana kanu kana meba ekuro ku ebelesi just ekuro kungo ekuro awon na one body hapo na Nnobi ka bofu ana uta how about national politics water politics disapa people ko disapa and not about the issue of accountability ni na achi gene proper accounts or the financial position of any organization ona yenuku aka talk about nobody clean them, right? Nobody do them. Let's see. The American award is award. It's wonderful. So I'm presenting it to you right now. Look here. Then you came back here and get all up here. Whoever have award, no. It's another Mrs. Thelma. That's all. Osodieme. Osodieme.
Okay, look here. House of Sewaent Entertainment, Sewaent TV, promoting African culture, custom and tradition. If you love what we are doing and you want to support what we are doing or promote and advertise through this medium, contact us on the numbers displaying on your screen. To watch more videos, visit our social media handles. Subscribe to our YouTube channel at Sewaent TV.